Usoro a na-eso maka iji wee chụ agwa ohi na enwezi nchekwa na ụfọdụ ebe dị iche iche na steeti anụnwa mere eji wee na-akpọku ndị ntorobịa n'ụdị ka ha mụọ ọrụ aka nke ha ka ha wee bara onwe ha uru. Nke a dịka kọmishọna na-ahụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Ayamba si wee mee ka amata nke a n'oge na-enye nkwado maka ịmụ ọrụ n'ụdị pụrụ nnukwu iche. Ndị onye kwalitere ya bụ meyọ na kansụl ekwesịgo bụ Maazị Chimezie Obi na Solution Scale Acquisition Center na ihe mbọsị na kansụl ekwesịgo na Anambra steeti. Maazị Ayamba kọwara ya bụ mmemme dịka nke magburu onwe ya ụzọ esi enye nkwado maka ndị ntorobịa anyị ka ha wee si na wee na-akụnyezi mkpụrụ dị mma ka ha wee nwee ọrụ nke aka ha n'iso ekwe n'ezi ebumnobi nke ọchịchị Soludo na atụmatụ One Youth Two Skills. Onye taa aka Ebefunanya Nwankwọ kpọtara anyị akụkọ. N'ịkọwa gbasara ya bụ mmemme, Honorable Ayamba kọwara ya bụ mmemme dịka nke na-agbanwe ndụ nakwazi usoro echiche ndị ntorobịa ma mee ka ha bụrụ ndị ga-abazi n'ihe doro anya iji wee benata enweghị aka ọrụ nakwazi akparamagwa dịgasị iche iche. N'okwu ya, onye hibere ya bụ mmemme Honorable Obi mere ka amata na ya bụ amụma bụ nnọọ nke dabara adaba nke mbunuche ya bụ ikepụtara ndị ntorobịa ihe ha ga na-eme iji wee gbochie mpụ na arụrụ a na-afụtagasị n'ala anyị ugbu a ma benata ụbịam nakwazi enweghị aka ọrụ na ya bụ mpaghara. Ọ gụpụtagasịrị nka dị iche iche ha mụrụ nke gụnyere ịmụ ihe gbasatara igwe kọmputa nakwazi nchekwa nke usoro ọnyanwụ udide, ịkwa akwa, ịkpụ POP nakwazi itinyegasị tinyere aka ọrụ ndị ọzọ. Gwazenu ndị ntorobịa ka ha were ohere ahụ wee mere ihe bara uru iji wee bụrụ ndị ga-aba uru nye ala anyị a. Ụfọdụ ndị disegara elele anwa gụnyere Oriakụ Nkiruzi Igwe, Maazị Godswin Ọdụm nakwazi Oriakụ Ebere Okoli kenezi na onye isi ya bụ kansụl maka ya bụ ohere o nyere ha ịbụ ndị ga-amụtagasị aka ọrụ dị iche iche kwe nkwa iji aka ọrụ nakwazi mmụta nwa ha nwetara wee mee ihe doro anya. Udo ga-achị abụrụ just ndị bụ egbe ọ ka ndị youth anyị tinye aka n'ọlụ ana na-eme uvue very seriously nyanwa esonyego na ife gọvanọ na-eme so ka ndị ọzọ sonye ya zo na-agba aka ọrụ ịnọ ana ị anyị ga-afụ na anyị jụrụ ha nke a na-akpọ ajụjụ aza. anyị na-ehe ule n'ihu ebe a n'anya ndị mmadụ ndị mere ọfụma na ule a bụ ndị anyị na-ebi ife a niile anyị go inyegasị akụrụngwa dị iche iche, onyinye ego nakwazi ịgụsị ihe dị iche iche ha mụtagasịrị tinyere ajụ aza mere ka ya bụ mmemme daa ụda site n'ihe mbọsị Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa AB.